Ndị Youth Assembly of Nigeria yan enwego ọgbakọ ukwu nke ha mere na Anambra State bụ ngalaba nke ha na steeti a bee na ha bụ na wee chịkọọ isi ọnụ maka ọganiru nakwa iwunite otu ha n'ịtụnye ụtụ n'obodo. Ka anyị kpọbata Joseph Egbeọcha bụ onye nọ ebe ahụ sonyere ha ịchịkọta ya bụ isi nakwa iweta ezi ọnọdụ ọganiru. Maazị Charles Ezeaniekwe bụ onye nke ahọpụtara nke ugboro abụọ ka ọ chịa otu YAN nke Anambra Steeti. Anọkwaziri n'oge ahụ họpụta mmadụ 16 ọzọ bụ ndị ga na-ekwuchitere ndị okpuru ọchịchị ọnụ ha, ma nọkwazịara n'oge ahụ n'ime onwe ha wee họpụtakwa ọtụtụ ndị ọzọ ga na-arụkwaziri ha ọrụ na ngalaba nke steeti, bụ ndị gụnyere Comrade Chidubem Ezeani dịka onye okwupụta okwu otu YAN na Anambra Steeti, Comrade Okechukwu Ọfabụike onye Deputy Speaker, Emeka Nwabude onye Majority Leader, Chinonso Eminem onye nke bụ Chief Whip, Chidimma Mbaka Minority Leader yanakwa Ụkamaka Christiana bụ onye nke ahọpụtara dịka Deputy Majority Leader, onye National Deputy Speaker otu YAN, ma bụkwazarụ onye enyere ikike ịzọ ọkwa ọzọ bụ Maazị Albert Nwangwu wee nọrọ na mbido wee gwa ndị ahụ sonyere na mmụma nhọpụta ahụ okwu ma kọwazikwa ntuliaka ahụ dịka nke na-enweghị mpụ na aghụghọ dị ya. Ọ nọzikwara n'oge ahụ wee dụọ ndị ahụ bụ ndị meriri na ntuliaka ka ha gbasokwe nkwa ha kwere mgbe ha na-azọ ọkwa anụnwa. N'okwu nke ya ka emechara nhọpụta ahụ, onye ambasadọ YAN na Anambra Steeti bụ Maazị Ezeaniekwe kelere ndị otu ya maka iji ezi ọrụ ọ rụbugoro na ọchịchị ọnọbụ n'izizi wee họpụtakwa ya nke ugboro abụọ ka ọ chịkwa ha, ma kelekwezie Gọvanọ Chukwuma Soludo n'ibu ndị ntorobịa n'obi na ọchịchị ya site na amụma o wepụtara eji enyere ndị ntorobịa aka ma nyekweziere aka kwalite steeti a. Ọtụtụ ndị ọzọ kwuru okwu bụ ndị gụnyere onye spika YAN Anambra Steeti bụ Comrade Chidubem yanakwazi onye osote ya bụ Comrade Okechukwu kwere nkwa na ha ga-ejisi ike wee fụ na n'ọnọdụ ụmụ ntorobịa na steeti a bụ nke ewugharịrị n'ebe dị mma, ma kwukwezie na ha ga-enyere aka ka ndị ntorobịa na-atụnye ụtụ nke ha n'ezigbo ụzọ pụrụ iche iji wee weta agamnihu na steeti a. N'ọgbakọ ahụ ka ndị nta akụkọ matara na nhọpụta ahọpụtara Maazị Ezeaniekwe dịka onye Youth Ambassador nke steeti a bụ nke eji akwadobe ya dịka ịzọ ọkwa National Speaker nke otu YAN.